Ndị nnọchiteanya Naijiria n'ọgbakọ ndị omeiwu maka mba sitere ECOWAS bụ mpaghara West Africa na-enyezi ihe ngụkọ banyere ọgbakọ bụ ndị omeiwu nke ECOWAS. Ihe ngụpụta sitere n'aka Honorable Linda Chuba Ikpeazụ na-akọwa na enweghị ezi nche na mpaghara South East nke ala anyị bụ oke isi ọwụwa nke butere ọnwụ ihe karịrị mmadụ 1,700 nakwazi mmadụ ndị ọzọ n'ime ọnwa Jenụwarị afọ 2021 wee ruo ọnwa June afọ 2023 dịka ogige akpọrọ International Center for Investigative Reporting ICIR si wee kọpụta. Onye na-edetara ihe na-eme na Abuja bụ Princess Ekwe Ajide ga-akọtọpụ akụkọ a. Linda sịrị na ọnwụ ndị a sitere na nkwugide ọgụ eji egbe anụ ntọ ọgbaghara ma nsogbu nhọpụta dị n'Abia, Anambra, Ebonyi, Enugu na Imo steeti. O kwuru na sit at home kwa ụbọchị Mọnde ọbụla na steeti ise ndị a na-akpuchi ya ọrụ oyibo ịzụ ahịa na steeti ndị ahụ azụ n'agbanyeghị mbọ gọọmenti gbagoro ịkwụsị ya. Ndị omeiwu ndị a bụ n'uche na-akpụpụta ndị na-akpa ọgbaghara na ndịda ọwụwa anyanwụ nke megoro ọtụtụ ndị omekome siri wenyite isi ga-eme ka ọgbaghara tegoro aka o jiri dị kwụsị. Ha kwupụtara olileanya ha na mpụta ndị ọchịchị ọhụrụ na steeti na gọọmenti etiti ga-enye ohere iji were ịtụ aro kwụsị ya bụ nsogbu. Ndị nzipụ Naijiria ahụ metụrụ aka n'ọtụtụ ihe ndị ọzọ na-enye ndị Naijiria nsogbu nke gụnyere akụnụba, mmepụta ihe, iwepụ ego enyemaka na mmanụ na ọtụtụ ndị ọzọ. So ka ife si ike now that nyapata gọọmenti ji na-achọ ụzọ ọ ga-esi wee mee ka ife ya isi ike and all by like this government feel na by ịkwụ ụgwọ inye ndị mmadụ ụgwọ ego and inye food ga-help. Ndị nzipụ ndị obodo ọzọ dịka Cape Verde, Senegal, Gambia na ndị ọzọ gụkwara rịpọtụ nke ha site na Abuja. Princess Ekwe Ajide, akụkọ ụwa, AB.